Gọvanọ Soludo Ekwuọla na ya wetara ogodo ịfụ na akwalitere mmụta bụ ọkpakọpị na Anambra steeti ka ọ dị ka otu ọ dị n'ogogo mba ụwa. Gọvanọ Soludo kwere nkwa n'oge ọ na-enwe mkparịta ụka ya na ndị nkụzi Anambra steeti n'oge agba nke 9 na agba nke 7 nke nzukọ omekwa afọ 4 ha nwere na Teachers House Ọka. Ya bụ mmemme dọtara ndị ọ na-eru n'okwu na ngalaba mmụta gụnyere onye isi ndị ọrụ ebo Barrister Theodora Igwegbe, Kọmishọna steeti na-ahụ maka mmụta bụ Ọkammụta Ngozi Chumaude, onye isi oche Post Primary School Service Commission Ọkammụta Nkechi Ikediogbu, onye ogbo ya nke Asubeb Dr. Vera Nwadinobi, ndị nkụzi sitere gburugburu steeti a, ndị nnọchite otu Nigeria Labour Congress na emerime ndị ọzọ. Onye nta akụkọ site n'obi gọọmenti kọrọ anyị akụkọ a n'uju. Soludo oge ọ na-agwa ọgbakọ ahụ okwu kọwapụtara na usoro mmụta nke Anambra steeti bụ nke ga-aga n'ihu na-enwetazi nkwado site na gọọmenti ya. Gọvanọ Soludo ga n'ihu mee ka amata na ụlọ akwụkwọ dị na Anambra steeti bụ nke a na-enebara anya ịhụ na ewepụtara atụmatụ ọ ga-eji na-aga n'ihu etu o si kwesị. N'oge na-ekwu okwu gbasara ọnọdụ nke ala Naịjirịa ka Gọvanọ Soludo kwuru na ihe na-eme n'ala Naịjirịa ugbu a bụ nke kwesịrị ekwesị n'otu o si metụta uto na ọganihu nke ala Naịjirịa. Ọ gara n'ihu kwee nkwa na gọọmenti ya ga-agbadosi ụkwụ ike n'aja ịhụ na ebenatara ihe isi ike so ya bụ mgbanwe nke na-abịa n'ala Naịjirịa, ma gaa n'ihu kwee na ọ ga na-arụ ọrụ ya otu o si kwesị n'ime ka ihe niile gaa nke ọma etu o si metụta ime ka Anambra bụrụ ebe obibi ma bụrụ ebe nke ga na-aga n'ihu. O toro ndị nkụzi maka ịdị uchu n'ọrụ ha ma gwa ha ka ha jisie ike n'ọrụ maka ọganihu nke Anambra steeti. Onye ji ọkwa onye isi oche nke otu Nigeria Union of Teachers ngalaba nke Anambra steeti bụ Comrade Oliakụ Nonye Chibeze n'oge ọ na-agụpụta ozi nnọọ ya kpọkụrụ ndị nkụzi ka ha gbasie mbọ ike ị na-arụ ọrụ ha otu o si kwesị n'etu o si metụta ịzụpụta ụmụaka ndị ga na-aga n'ihu ịtụnye ụtụ ha maka ọganihu nke Anambra steeti. Ọ gara n'ihu kelee Gọvanọ Soludo maka nnukwu mbọ pụrụ iche ọ na-agba n'ịhụ na o wunitere ma wugharịa ọnọdụ agụmakwụkwọ nke Anambra steeti. Ndị nkụzi ahụ n'ịkwado ya nakwa ikene Gọvanọ Soludo maka mbọ pụrụ iche ọ na-agba maka ọdịmma ha nọrọ oge agụ ọrụ ya abụ pụrụ iche iji gosi nkwado ha. Site n'Ọka, abụ m Valentine Mbado.